5-story building. We are rounding it up, and it will be free delivery. It's free of charge. I'm not going to video. They couldn't subolono. I'm for this type of video share ya. Ndo bi abo. Ndị homo mmadụ na ha dị mma. Ndị furu efife si na abalị. Ndị furu ebe a na-echi ọzọ jebe ebe a na-alụ ọgwụ. Ndị na ha afọ ihe ọmụ mmadụ mesin na anyị na-agbanye kwa mụnụ na ama mfia. Ndị ekpiri mana ndị ekpiri jọ. Ndị na-ebu nwunye mmadụ. Ndị ogbu ọrụ ọbara. Ndị oje na nke dibịa. Ndị oke ite. Ndị eze nwaanyị ekwulu. Mụnụ na ama mfia chie ya. Ndị otu mata ya asomena na okwu ọnwụ na okwu ọkụ mmụọ na ọnwụ. Ụna ama mfọ nke a chie ya. Papu ya rent ya a two bedroom na under upstairs na Onitsha si no lolo na ọgwụ. Seriously kana video mgbe ebido dị ụlọ ọgwụ by foundation. Up to the ambulance man us no yeti I have ambulance since obute old sie na nwa na-eji ama ambulance na aro. Ambulance wee kwụsị ndị mmadụ n'etiti ya ba na ebe ha na ebe ebu emergency apụ. Because ihe ọ na-eme wee buteli ya case na hospital ya. Ọ bụrụ na the thing adabatara. Obulie na aba na jewe ihe no hospital. Ambulance wee kwụsị n'ụzọ. Since that day afọ kwa na ambulance ọzọ. Wellness ka apụta asị na ụlọ ọgwụ si n'ụlọ ọgwụ asịrọ. Because these people have no truth in them, so their lies cannot carry weight. The only thing that stand the test of time is truth and honesty. So can you njekwulu kwa Evangelist Ebuka Obi of Zion Ministry. Ụlọ ọgwụ ya dị very very soon already. Ụlọ ọgwụ ya dị fully fit ready very very soon. Unu fumba alụrụ ụlọ ọgwụ foundation na-agbagote ụlọ ọgwụ adịwago ready. World class standard hospital. Kiri ha na-eme die bịa na treatment nwaanyị bịa mụọ nwa free na. I repeat, nwaanyị bịa mụọ nwa free na. Something that your government cannot give you. Amara m ibu nna aja afụcha ebe a na-echi ọzọ gawa ebe a na-alụ ọgwụ. Ebe a na-echi ọzọ pụta emechi anya. Wele ebe a na-alụ ọgwụ kalụ unu mma. Ndị nọ n'ọchịchị, ndị nọ na mmiri mana ncha na-aba ha anya na ihe ulu na-emegbu mma. Ifukwa ka happiness si wee ju ndị nọ n'ime Kristi obi aṅụrị. Ihe a na-asị gị that the joy of the Lord is our strength. Enwere ike gị na Chukwu ya dịgide na mma. Every day na-afọ that na his mercies are new every day. That is onwe bụ ị na-ene n'onwe gị anyị na happiness nke ajụ n'ime Kristi. Ka mmadụ ya na-eche echiche ebe ọ ya eje nweta ọkụkọ, ebe ọ ya eje bute ewu, ego na ka ya eji gbuo ọkụkọ nwanụ. Ọ na-eche echiche ka ọma na omego njọ that will not allow his ọgwụ nke ọ na-agwọ wee dị mma. Mmadụ ana na-eche ka ọ dịli na nne nwaanyị si maka na o nwere ofe ọtụmọkpọ okechi sọngwụ ya. Na ihe Jizọs Kraịst na-enye for free. Ihe Jizọs Kraịst na-eme for free. Ego tithe ya ka ebulu dia. Gosikene m your tithe receipt for the past 1 year. If actually you pay tithe, even you as a Christian. Onye na eje church pụta ọ na-asị gị na pastor eli ego. Jigodi nni ya nyanwe ebe ọ na-eje afọli ya ha. What achievement ọ ya asị na dibia megoli ya before. List all the prominent native doctors in Iman na Igbo anyị. Gosi one of their biggest investment na Igbo. Ọ na-ahụ na mmanya ọkụ. Ọ na hotel. Ọ na-ahụ na mmanya ọkụ. Ọ na hotel. 3-4 years ago, one native doctor bịa tụọla ya sị n'ọzọ na private jet. Tata mụ na gị na-abụ na ya for private jet. And nobody is holding him accountable. Nobody is holding him accountable. Rather, they are busy celebrating and from Bokulia, gullible boys na akọ aka gbe na background. Enwekwa onye juzi dibia sia, ọ gaghị na-eme dibia. Kedu ka isi nwetezi ego eji ajụ private jet? Ọpụ na ịma na private jet a bụ audio. William Bawe dokolo customers. Kwa ndị mmadụ na-ekwu. Kezi ebe ha nọ today? Nothing. All those things are going vanity upon vanity.
nwere nke ekwutezi leta today mụ na gị na-abụ na ihe anyị anụbeghị okwu private jet ahụ ọzọ a na-eyi China gold n'onu na-akpagharị a na-ewenalụ boys ego. Gwa kene m onye ọbụla ịma, gwa m in your community, in your lineage, gwa kene m onye ọbụla ịma jegojeje gwọ ọgwụ ahụ si na ya bụrụ mmadụ soro n'ọgadanya ngadanga na your society. Gosi many of them that can proudly come out si na n'ọgwụgideli ha bụrụ ọgaranya ngalanga na society. Mana nwere ka isi gwa the 50th top richest people in the world. You have Christians, they dominate the list. Then those are was Judaism, Buddhist, Muslim. Gwa kende mo onye ọbụla in your location. Ihe bụ ka obi na-eme for free. Elo na ọgwụ. Mgbe one kwunu jegoje he wudu government na accountable say why this thing is not free. Wale na-akwụ tax. Ị na-akwụ tax, ị na-akwụ na network call imele eme, ị akwụ na nni lilele, ị akwụ na ọkụ emụla amụ, ị akwụ na moto ibalamba. At the end of the day, bank ya akụpụrụ gị na charges sub na transfer ime. So you are being taxed to pay everything in each. Mana none of you are asking questions because you guys have become a slave to your slave masters. People are becoming others. Ihe gbe unu bụ ebe ọ bụ na atọ ọnụ ọrụ nke unu jebe. Ụzọ adịrọ mana gọọmenti ya ama bulu bọs bịa butelu unu ballot box mbọsị election na that old decapitated or decapitated ihe dị ya ọnọbụ n'osi na dị na old primary school ahụ anyị ma butelu unu ballot box dị send ndị polisi dị ka ha nọrọ station by ka we make sure na the election selection gala ọfụma mana obodo ahụ enwe problem. You cannot send those policemen to there. You cannot send those buses for their safety or send police for them. Unu nwe bus unu je transport ndị mmadụ to location. Afọ m ofu ikuli gba nwa woman na-eti mkpu mbọsị ya stay for no si Lagos bịara Tinubu ha campaign n'Imo State. Kita n'ọgba aka na nothing. Ije ọdịda onwe gị enwede anụ n'ụzọ nọ ebe na-eje eme campaign. Mana asị unu na ihe nwatakịrị ihe mmadụ na-eme mana ihe ụfọdụ n'unu na-ahụ bụ na unu amaghị share that good news because unu ihe ọma na-asị unu nsọ everything unu na-eme unu na-ese wish n'ọnụ nwa celebrate kene nwanne gị ihe ọma mere so that ka ihe ọma ahụ bịala gị Chineke akpọ unu ọkụ. Celebrate kene na ya ị ga-asụ onwe ihe afọ ifo i celebrate that thing. Egodu ka world class hospital dị ewesị gị na nwaanyị ọbụla bịa mụọ nwa na free of charge. Kedu mmadụ na-ebu ndozi ndị ọzọ a ọnụnọgụ na ha na-alụkọ kedu ihe ha menwu olukwechi onye weta aka awam ji ibu ọkụkọ bụ ojibu na a na-eweta aka nka igo bu na dibịa gbawa ụfala igo bu na ndị Igbo anyị ma na-eli ji once. Everybody na-eli ji once. Mana nke unu pụtazi onye a na-eme individual. Dibịa nke obodo wacha ji obodo ya ezu. Dibịa nke isi nọ na awa nji nke ya. Onye nke asị nọ na awa ji nke ya. Ji obodo watago kwekọrịta. A na-ebuba boys na-analụ na ego. Gwa kene m ofu dibịa pụtago from nothing to something, that raised a man from nothing to something. Because all of you in Nigeria and now approach Dibia with empty-handed. You guys don't even have nothing to do. You don't even have nothing to offer. You are not a problem solver. You are just a liability to the society. What all? Also, you know they have to be on social media. Because nature this video kabaru share because you be homo evangelist because be na better na na boy. When we better ya, mgbe time we ndị na-asụcha akwa wee bụ ogele asọ ya emecha gịnị kụlụ ogele cha because ka speak cha against Ebuka Obi na social media one day ofu ya ebuba gị data ụlọ ọgwa nwee ka ọ bụrụ nwunye gị ji eje mụ nwa nwee ka mbọsọ na dọrọ gị n'aka ituba idea ịmụ afọ free ị na-agbakwa ọ bụrụzi onye na-akọjọ na social media so somebody that saved your life mgbe ohu gị n'ọnụ mara na ihe ka ọ dịkwa